Oh, Diego. I got the one in me. And we Ogwefio. Ikago. None of my walk on a bomb. A manachine goes to Budaya goes. We will put all 4 billion. And I put to code. One ya. We may or where I if I were over Christmas. And you can enjoy what I create over it. There go. Lanka on to Chalo. I did you. If you haven't to Chalo, I did you. I do come here. I'm on a major. No question. Oh, dear, I'm Kaina Rio to Quabiama. Corner and Marine over there. Corgan, you would allow you must see him. Can I go to the aqua to Kakaku Hanko? Get out to Kugira. What would I say? They are getting who are a good time. I don't hear him. If I don't need to, he's general. He said, I am ready. Hey, if I never I get you way, I get you. Chama! Biawam Diana Tagum. Gasika one. Chingwan. No. I want Imranga. Jaja. Watamu Osisiana. Mwanji Buma. Butakwata will go to Jessica and Jaguana Gasika. Hey! Chidaka. I want to clear by I know Christmas. And this young American. Yeah, goes dry your mark. And you wear your mark and here dry. I can't really Chama Butam. Butata Bumana Gasnika. Gasika. Hey, Mama. Just a one nigga. One nigga, Paulo, and you're happy. Oh, Papa, Mumpy, I can't come up. I just. Why, Jeff, never be about Jeff one day. Any dear. God, can't man. Any dear. Yan. Batanam. But I crave like Christmas. Oh, yeah, if you come, you won't know. I give him more body. The church and anyone mother's a culture. Taking a run, taking you to America by national, taking his American national. Early one. Kirk is the chokers. Well, as you do, any day, as the bamboo with Magnum, I'll give you that. I never know when I might caution about it. To zero be good, Nadia, Kirk is the choker. What is here? I got a coach and check out. Me go coach a better fridge now for. I put a mood of you on me. Achara. No, where is there? Any day. But children, okay, no, Shirley. I'll join. I am a horse. I need to see night. Would you go hockey? You cannot tell us. Can't tell us. Cannot tell us. Come on.
kano chinya. You want to turn it, I'm gonna get my okay, you see. I'll get a camper in your book. I'll put your man will come for. Choma, you put that table, never to you one, Yapog, you know, see a Canadian. Pamo, come in my go from last neighbor, as I can do, stand on can depend on that. Hey, hey, Mama. Go me good. I did not be away, feel now. I did not be away, feel so. I did the same. I can't ever know the Mumbai. I did not be away, feel. Ele mama. Nani. Chama biko moyo so buteli enia. Asi no bu ni enia kwara kara osi. Eji nwa bu aba jana foto ejeri ero nwo ka ya di ya. Na ibiki iwe agi. Okwa na nsi no ka nwetu ahu ana we hajiere gi nia. Didie yoto yesi we togo. Biko okwa ya ka njibu ogi. O iwe agi. Daddy. Mama nsi gị na ga elikwa na nne ya na ga nshere ya na ọ na-apụta na ga emetụkwa n'ihe ọnụ na ọ na-apụta ihe elizi nne ebute elu ọ ka ndị be nne I said, no, come on, I come to try to see it again. What thing to pick it, you what a good name. Hello, now my penny. Look, I can. Elima. I didn't know. Can you let your booty up, Weban? As a booty up, what's the give booty as save up? Booty up. I mean, it don't mean it's if I can get the Ebano. It goes you see, but we fair about. Cake and the other. I saw this child. Choma, you better not give me all. But I want me to buy it here and I joy. No, why now? Yam to Nina de begging on a gum for the case in ye, Ninu Guinea Montaban. Quite a great. Come on, I had no quite sure I will go. I've got an English baby needing you. Well, if we matter, what do you call what about? Go Bereba, we'll move to sheer being on a winning Ziki by an Ziki. Come on, hope you are also. Not bullying or put on a half, but not bleach or only wife. Yes, you have motor. Come on, I'm put back a minute. I can't keep motor to show them even Ziki. Elimo, a mother. I'm a mother. Happy. On a gaggle. I gaggle. Happy. I don't know. I will make it. She's a candy macanca. And you can. Opa! I know who look at it. Hey! Uwa. Mwa udati.
Na ewu ihe niile. Akpa nwa dịkwa n'alụ. Ngozi. Kema ka ọ ma fa my younger sister. Ngozi gba ọsọ n'ụwa nwanne gị abatala o. Iya kwa nwa yonu. Godano. Na papa. Ị chọrọ ibu megbu o. Mama, eleghị na-eri ọ na-eri. Ị makwana onye a wụzi. Ị marozi onye nne ya bụ na onye na nne ya nọ ya na-eri nri. Ngwa mi fi etiti na mbu ni wa. Negodu ma yo ọfụma negodu. Makwana mu bụ miss ndo obodo anyị. Nne nwere ịdọnyekwa. Ịdọnye nnọọ. Hey, ke maka ụlọ ọma. Ụlọ ọma fa. Ma ya. Fania, fire hap. Ngwanụ ka anyị banye ebe biko. Mama biko chere. Hey. Ihe ekwezi ya nataka iwe gbaba asị. Ọ na-adịka gị ọsịsọ. Wetu na ahụ na ọ ihe niile. Kwenye nataka iwe gbaba asị. Mba, ihe gwakwa m Ka anyị bagotu. Damba gwa. Ị mara n'ife nwa n'ụgwa ya. Gwa m kita ịgwakwa m asị o. Nwa ka wụ nọ chinchi. Ị mara ife nwa gwa ya. Mama, Ngozi be gị wụ chinchi. Mụ nwa chin. Mama. Ka anyị baa. Mba ihe agwakwa m o. Ihe agwakwa m. Ngwa chere. Onye a wụ Jennifer. Ọmalịcha m nwa nnọtala ọfụ. Nne m nọ. No. Ọ dị ana Igbo. Ọ dị ana Igbo. Onye ọcha. Hey, brother. Onye ọcha. Welcome. Mma biko cherekwa ahụ chere nụ. Hey, onye ikerechago. Nkwa ndị dị n'ụlọ Igbo agwere ka anyị. Nwere nsogbu. Kiri na kiri ife na afịa m. Kiri ihe na afịa ebe niile. Tata. Ọ sị ụtọ nkọ. Jamani ka anyị baba. Ndị si Germany na ndị si China na ndị si ezigbo obodo nwere tekwu okwu. N'obinye ebe anụnwa. O ji ebata na akpụrụ nwaanyị. Nwaanyị onye ala jekene zuo ike. Ọ na-afụ nwa atọka. Nwa atọka. Ifuru nwaanyị aga. Elizabeth abụọ nwaanyị aga. Obere oge taba amosu maka anya ụfụ gị ọ karịana. Papa amosu. Ọ fọdụ ka ị taba amosu. Ihe anụ ụmụ gị. Amara m ịtabago. Iricha nke onwe gị iri akwụkwọ nke ụmụ gị. Ụnanụkwanụ m isi. Onye nụ ka na-akpọta ife a, ochekwanụ were ebe nwa dị mkpa iwere ebe nwa nwa esi welata. Onye nwa n'ụlọ biri ebe a. Fere ha eme gị na nwa gị nata na kotere gị onye biri ala ha anụ Igbo. Were aka ha akọ. Dịkwanụ m isi o, ụtụtụ mmesi ike, efi m na-esi ike, abalị zọpụta ike. Very delicious. So, I enjoyed it. I had to like a bit but like all the food was It's me that prepared the food. I prepared the food on my own. I used to cook the whole food that they used to eat in this house. You like to call me? I know how to Wait. cook now. Ngozi, cinema gị. Kedu ndị nke isi nke ihe ka ọ bụ nke abalị? Why you let me get Chiego ọnụ. Mama gwa m na ya siri nri nke Mama give ma esi ofe. it. Mama be vegetarian. Ọ gwụla mmiri ọkụ ha wa ya ịsọ. Baby listen. Don't mind You see that food? It was prepared by my It's a mother. lie. I prepared That it. woman can I cook. personally I knew you would like it. I knew it. Did not me that served it. I cooked it. Look at this girl. No mind am o. Didn't you see the one she brought? Oh, Mama did you? Mama good evening. Masị m nke a ị nọrọ ị na-akpọ n'ime ụlọ ọ bụrụ na ịhụ ikuku ọma na-ebi gị bata na anyị na-aga ihe a Ngozi ka Ma? kpọrọ kene nwa abịara baa unu baa n'ụlọ ka mụ na nwanne gị baa nkata. ma ọ dịkwa mma baby you know what okay you have to join my kid sister go inside play games. Wow. This again. I will join you guys later. Wow. Oh, I like playing games. Oh. Hey, mama. Dale pa.
idewe ihu ka onye hụrụ mmụ ya bụ na nne ya unu li na-efifie kedu ka ọ dị? Ọ dị ka aghọtara m kedu otu ọ dị n'ọnụ ka ọ dị n'ọnụ makwa m ihe na-ekwu kama mma efuru nne ahụ Chineke lee nne gị mama m ka na-esi ụdị nne ahụ ị na-esi mgbe ahụ ama m na ị ka dị very good at cooking honestly ị mara ọ ya ka anyị na-ekwu ebe a Jennifer ọ sị na ụdị eri nne mma onye ọzọ siri mara nke isi oligidere mechaa aka na ị na-esi nwantị eziokwu ya ka nwatakịrị na-eti ya ka anyị na-ekwu ebe a eziokwu mgbe ị na-esi nne o ị na-esi na ahụzi ụka nna agwa nne akpọta ọ ka m ji eme isi gị kemgbe ma ihe nji na-ajụ gị ihe nne ya unu li bụ nne isili nna gị na-efiche wee bunye ya mana nna gị odetụrụ ya ile o metụodi aka ya idetu ya niile ọ sị na nne ya tọrọ ụtọ wee je bulu nke nwunye ya ọdịnobi ya wee buli ya lie nwunye ya ọdịnobi nwa dị Eliza o nwere ọkwa ife ọzọ nna gị na-ekwu n'ụlọ na-abụrọ nne mama Chioma si mama Chioma na ife niile gbasalụ mama Chioma o nwere ife ọzọ ọ chọrọ ịnụ maka ya na ụlọ agwago m gị ihe ogboro nọ na-esi gị hapụ papa legide mụ na ụmụnne m anya anyị zuru ka emee otu a m nọ ma maka njugodi gị onye nwere m ọnụ nwere okorobịa ekene dịkwalụ Chukwu enwekwa m ekene dịkwalụ Chukwu o nwere ihe ịchọ mma na-emere gị ọgọdọ ana m azụrụ gị akpụ ụkwụ ana m azụrụ gị akpa rice beans okporoko spaghetti gwa m ihe ọwụ ihe ọtụ a na-atụrụ ụmụ na kamara kedu ihe ọwụ ego cash na ego ihe niile ka ọ na onye nwere onye ga m otu a ndị kịta o nwere okorobịa mama ọ na m ezuru okorobịa ka o nwere ihe mpa m ga-emere gị n'ụlọ a na anyị mma mmenwuru o nwere ụwa bi na bi tie mmere o nwere o nwere ihe nna gị ga-eme ọ bụrụ ife niile ka ị ga-emelụ m o nwere ife nna gị ga-emelụ m nke nwa bụ nwa m na-ama mmewuru m o nwere nke na-asị m nni ibutere m nni butere m rice butere m spaghetti ọ bụrụ ma na ọ bụrụ naanị maka nni na nwaanyị ama nrapụbe nne na nne ya jebe ebe mmadụ si na ọ na-eje ebi ka ọ na ịmara maka o nwere onye nọbe nne ya na-ama nri mmiri juo afọ mama gwa ụmụ ka mara n'ihe bụ ihe mpa m emere gị mama eme ndị ndọbụ na ọgwa m ihe ọhụ eme ya mekarịa anya kedu ihe ohi adị si m mgbe papa m ma Chioma nọnsị gwa m ihe ọ ka mme ya mekarịa ya ọsị m papa m ụwa nwa m na-ekene m nwa bụ nne gị anya ọfụma ụwa ọ bụ na m akaliena ka ọ bụ na m ajọkazi nke bụ na nna gị ama nnezi m anya n'iru dịka nwaanyị ọ nụrụ anụ Ogbuefi a na-akpọ gị na-aza Ogbuefi mma gee ntị ka m gwa gị ihe awụ ihe ga-esogbu gị esogbu n'onwe gị n'ihi ihe na-enweghị isi agwụgwọ gị gboo nọ na-esi gị chefuo papa were ndụ gị mere ihe enwere otu m nọ na etorula m ihe eji nwoke eme ama m otu m ga-esi wee nọọ ọnọdụ gbasara gị na mpa na ezinụlọ a ama m ihe m ga-eme hapụ m na papa ịmanya Chukwu jidebe m n'ezinụlọ a ọ ka m na-ene gị anya ọfụma ka ị na-ahụdachi ka ị na-ahụrụ m oyo achala ugo nwaanyị ọnwụkwa nne dị ka gị ọ bụrụ na ya na-esogbu gị ị nwee nsogbu jee na kpuo naanị ihe ị ga-emere m ihe ọ nwere m gwara gị mee ya ute ụra asịsị gị nọrọ ya mara na ịmụtago onye tozuru oke n'ezinụlọ a ama m otu m ga-esi wee triti ya papa forget just don't worry ama m ihe m ga-eme nnugo nwa obere oge ihe niile a ga-adị mma ị ga-asị na ọnwụnwa gwara gị nnugo
Adodo ya mama ya chikosa n'ime egwe si n'ọkụ. Nọ na ha na-amazi aka. Ndị aka. Ahụ na ha na-eka. Butu ite sikwasị n'ọkụ inwezi ndidi ka ihe siri ya ibutu osi nke gị ịkarị nwe ndidi nke m ya isiwezie bịa ọsịsọ ọ dịghị nweghị egwu ya mana mmega emetukwana ni aka chacha una emetuni aka hapunia hapum isi hapum ọkwa aka ya dị ha n'ahụ m Elizabeth ofini ka mmadụ na-eji aka ya dị fa n'ahụ m ngwa watchizie ọsịsọ una fugo onye unu ya na-eme ife Igbo sịrị just the beginning. Ebe ọ bụ ihe niile nne gị nwa na-ejo na ya ọhụrụ mmadụ amara gị na-eshi ike ebe a nke a bụ mmalite tupu m na-elu ebe m gagidere ijiri ọsọ ma abịa nna gị akwa m ofe ife m ga-eme ka ị mara ụbụna mkpụrụ onye ọbụla kụrụ n'elu ụwa nya ka ọ ya aghọlụ ife niile ị na-eme m n'ezinụlọ a Eliza nke a ga-eme gị ga-abụ ugboro 10. Eliza gwara gị na ọnọdụ nọ n'ezinụlọ a tata nke gị nwa bụ Eliza debere m ọkwefu nke gị mgbe ị ya abanye n'ọnọdụ ahụ nke gị ya aka ya njọ ofe ife nchọ ka ị mara jisi ike Ogeli nuzi adị na abụọ n'elu ụwa ọmalụ oke ka mma
Mmezuzi ikeruna. Nna ya sị ka ngwa gị na nna eje n'ụlọ. Kigwa ni na-eje n'ụlọ ka. Abụ ụkọchukwu. Ọmụ ụkọchukwu na-adabụ ụka. Ịma atụzụ ụka. Jebere ụlọ ụka nụ. Onye nkụzi ụka. Kedu ebe isipụta wee ebe igwe anyị na-eje n'ụlọ ụka? Ọkwa na be gị dị na bọs pọt ị ga-esi etu a gaa lụọ onwe gị nọ mmadụ mama na ịgala. Tebe ebe ị na-aga. Ka ngwa gị. Ị ga-ama ndị ị ga-eji ife iji n'aka wee na-etigharị anya. Ọ bụrụ mmadụ dị ka mụ bụ Elizabeth. Kọkwa gị. Elizabeth, kpachalụkwa n'anya gị. Eliza, kpachapụkwa n'anya gị n'ezinụlọ. Isi anọ gị. Na-abachapụ anya. Na-abachapụ anya gị. Ọ dịghị onye ga-ege anya o. Ịkala. Adị n'obi mbụ Ogbuefio. Adị n'obi mbụ Ogbuefio. Nna ya nkwanụ. Achọkwa m enu ya. Ọ bụ ya achọ m egwu n'ugbu ya. Alọbụkwanụ ya. Ama m. Oge na-anụ di. Nna m maka na nna m na-anwụ anwụ. Ọ da anwụọ. Nna m na-anwụ anwụ wee na-achọ ka amụta nwa. Ewe nje nụta ya ka nna m wee nwekwa ike ịfụ nwa ọkụ ihe nụtara ya. Ọ bịazie na ọmụ ufu ọmụ adaka ọmụ ihe ya hapụza ya ma n'ezie na ka ọ dị. N'ebezebe amụza Achara ma nwa. Ịmara na nke nwa bụ ọkpụkpụ m ọkpụkpụ bụ ọkpụkpụ m. Ebezie n'ite m aja ọkpụkpụ m. Nwa ma ihe zuru. Ọ dị mma. Ịma ihe ha na-emezi. Ọgbara Igbo were ka ha na-ete mara nke a dị mma. Mana nkwe ndị na-adịkwa mma o. Ọ nke a dị. Ọ ndị na-adị maka mana ọ na-aya ahụ nweta. Ogbe ihe o. Ara egbu achọrọ na-eto. Onye ukwu. Ara egbu achọrọ na-eto. Dikere obi na. Dikere obi na. Ogbe ọ ga-abalị. Oke mmọnwụ nọ na be. Odogwu. Nke ahụ kposiri n'elu na be ma na ata na aṅụrị. Nke na-eme. Nwere nọdana. Ebe ka ị nọ? N'ọrụ na ụwa. Efu anụ ọ bụ erughị kere kere. Nnọọ ewe n'iwe ma gị na ndị anụ Ndị ichie na-egwu ọsịgụ nnọọ. ewe n'iwe ọba awa ntị ewu n'ọkwụ. Anyị awachakwa ọjị takwu ata. Amanụ mma ya. Ya kwa n'ọjị ochie ọkụkọ n'ọjị ọfụ. Ụkpasị acha amosu. Mba acha amosu. Ọ dị egwu. Ngwa. Na-ekwu na anụmanụ. Biko ndị ichie asị m ekele unu. Na ọ nakwa na izi onye akpọrọ ya aza. Ọ kpọrọ unu oku. Ọ kpọrọ unu. Anyị ejikwa ene na-ese gị ọ bụ na ị nọ ya. Biko ihe ọdụ ụzọ ihe nọ mere m ji wee kpọọ unu oku a. Biko ihe m jiri wee kpọọ unu oku a bụ na ọ nyegbugo m. Ọ na-anyịzi m kpọtụ n'obi. M sị ka m kpọọ unu. Ọ bụrụ na ile anya n'obodo ị ga-ahụ na unu abụọ so na ọnụ na-ekwu n'obodo anyị agosi. Amakwara m unu gwa nna m okwu oge ntị nụ. Ọzọkwa unu ndị arụ anyị
ụmụnne m abịa na ụmụnna a na-enwe nke ime ụlọ ọ ya mere m ji wee kpọọ unu ọ bụrụ na m achaka akwụ ma ọ bụ na m amaka ife ka m ji wee bịa kpọọ unu kama na otogo m gwara mpa m okwu mana ọ dị amụtara m okwu and akpọgo m mpa m okwu ugboro ole na ole dịka nwa ya nke mbụ gwu ya okwu mana okwu nne m na-agwụ ya na dịka ebe a na-agba mmiri n'elu okwute m wee na-ajụ ọwụ na m eso ozi na nwa ọ mụtara ka ọwụ gịnị mma m nwaanyị anyị na-ene anya o jikọrọ eze kpe ekwere ọ bụrụ na ọ bụ onye nwere nne ya arụ dịka ugbu a ịfụ ịma mma onye ọhụrụ mpa m emepego ya obi ọ dị n'ikpeazụ a sef ka ọ ka na-abịa na-enweta ume ndụ maka na ebego m topụta na-enyere tu ya ọnya nwa m mpa m ị na-ere anya ebe a sị na ọ na-awasogide eze anya ikwuru nkata n'isi jegwu ya okwu kemgbe m jiri wee pụta mara ihe mpa m a na-eri nne m siri kemgbe m ji mara ife anaghị m asị gị n'efu mana unu mana onye mma m n'isi nri osiri ọ anaghị ekwu mana ndị ọ na mma m siri bụ poison to mpa m ọ gwụla nke ahụ Eliza mbụ mma Chioma si ọnya correct ana m agwa gị eziokwu ọ dị eri nri nne m siri ọ dị eme ya dị ka nwunye ọ na-anụ onwezi ihe ọzọ ya onwe ihe gbasara mma m ebe mpa m na-aga ọ na-ekwu okwu ebe mpa m ọ na-adị ka onye ala ọzọ onye mba ọzọ sọọsọ onye nwe okwu na ezinụlọ na-awụ mama Chioma asịkwa m onye na ya adịla na mma ọkwa nwunye ya kama na ọ na-adị mma igburu ururu igbunyere ọkpụ gbunyere ururu ka ọ were anyị mgbam abụzi m ụmụazị agwago m mpa m mgbe one na ọ na-egwu ya okwu dị ka nna na nwa mana ọ naghị echere m ntị nke ọzọ ịma na ebe mma m bi kemgbe m ji topụta mara ihe ụlọ nka dị n'azụ ụlọ nke obere na mkpuke ebe a ka mma m bi mụ na anyị niile mụ na ụmụnne m ihe mma m mụrụ ahụ ụmụ ise mụ nwawo onye birizie na nke nnukwu ya na mma Chioma ifuge dịtịrị wee na-agba m anya mmiri akpọgo mpa m dị onye ọdụ ihe m ga-adị ya ọwụ ọkụ mfụ na ọ bụ ihe m ga-emenwu naanị m sị ka m kpọọ unu biko nyere m aka gwa na ya okwu ọ na-agbari m mkpụrụ unu emeela nwata be nne ebe nne ya ihe oge ebe na-akwa gwụsigo ebe ị na-ebe na-atụ aka o nwere ihe maka iche nwatakịrị ichere wee kpọọ ụdị oku abụrụ obere echiche a na-egbu acha ịfọ na ihe dị na ị na-ajụkwa maka na ihe na-achọ egwu na mụ bụ oke agụ oke mmọnwụ Igbo ana m anụ ntị pịa were na be anya anụ m ihe niile na-eme anụgo nkepụ ụdị ọnụ ị na-echi nne nwa na agwa mmadụ ka ọ bụzi na-ekwu ya n'ọfụta ụdị ọnụ ị na-echi nne ya na ana onye mere iwe ji do ya n'obu ọkpọwanye okwu mgbe na-ajụ ogbu ehi gwakere ụmụnne ihe merụnụ maọbụ ihe nwaanyị ya mere tiri ụnụ ụdị ọnọdụ a nke iwere ya tụghe na mkpuke kpọrọ nke ugo na-achọ mma dobe na nnukwu ụlọ gee m ntị ọ na-abụ afụcha iru ji amụba mbasụ na ana nkịtị ihe na-ekwu bụ onye ọbụla na-anụ ụbarakata nwaanyị nwere ihe bụ obu n'obi were anụ ya bụ ụbarakata nwaanyị ihe m chọrọ ikwu bụ achọrọ m ịjụ asị ya onye nụrụ nwaanyị nke ise nụọ nke ịbụọ nụọ nke ịtọ nụọ nke nọ nụọ nke ise ọ na-adịrị ya mma ihe na-agba ofu na-agba mmadụ mmiri nke mbụ achọ ikwu eziokwu onye na-anụ ọbarakata nwaanyị o nwere ike bụrụ na amụtaghị nwa nwere ike bụrụ onye ọrụ ugbo ọ sị ka ụmụ gbaa ya okirikiri maka ọrụ ugbo nke ọzọ amụtaghị nwa mana kedu ihe ngwuru anyị buru ibu kedu ihe ị na-achọzi n'ike ọkụ abụghị azụ aha dị adị maka ukwu onye mere gị ihe ọma dịrị ya mma ogbuehi gwakena anyị okwu
afọ m na-akpọ unu nna kpọrọ ya oku anyị jụkwa ese mgbe anyị bata nsogbu adịghị ejere m nzukọ ejebe m nzukọ na-ewe ya asị ka agwa m na-akarị okwu ọkpọ unu oku na agbara bịa gidigidi nuo nkwụ ọnwa anyị ka ọ bụ anyị ga-adị nwanne anyị nwoke anyị ga-abịa ugbo ya anyị jụkwa ese ụka anyị bata ejere ese m nzukọ ọ bụ zie na m jebere anata ugbo nekwa ogbu nsogbu adịghị maka mụnwa bụ mgbada bụrụ na agwara m na-ejeghị nta amara nka m ga-echipụsị ụkwụ ọsọ onwe ha nta a na-eje na ogbu amara na nka m ga-esi wee pịchapụ ụkwụ ọsọ m mana ntụ ọ bụ na ọ dị ụdọ kwenye ọnụ jụrụ mgbe ajụ anyị batara ka afọ jubeziere ucho ike agụ ucho ucho ka m kwuo okwu ụnụ afọjube ka m bụrụ anọ n'anya ka m fụrọ ka m ji agba ya ebu nekwa ogbu hapụ nwata isi ya achọ ga-afụrọ nọ ya nwata eru wụrụ ọgọdụ ikuku buru ya n'ọgọdụ mba onye buru nwa nnọkọta asị ka eji ewu m atụ asị agụburu ya asịkwa m eji nwambi m atụ asị ya ka agụburu ya mana ihe na-agwa ọ bụ na nwata etoghị eto were wụrụ ọgọdụ ikuku buru ya n'ọgọdụ mana ọkwa isi icha uvu gee ntị ububure ọka ncha ọdụ ha ọka ncha mba ọtọnụ ka m kwuo ị ga-adịrị anyị kedu ihe bụ na nwa m mụrụ amụ nwasị isi ya ka m ji apụba ọ gwa m papa na ya na-eji ịkpọta ndị dị ntu a mụ na ọkwa n'ụlọ ọ bụrụzie na ụnụ bịara nacha n'ama nata nke kwuru ya na anyị ga-echenu gị bata anyị ga-eche n'oge bata ọ bụrụ na mụ ma nọ ga-amebe ọsọ maka ụmụnne gekwa ntị ka m gwa gị gekwanụ ntị ọgwụ onye anọ afọjubere ya unu gbara m anya anya unu abịana ka afọjube mana anatara m chukwu eme na anata m ana nje afọ ka m ji ebubu mma afrozi ka m ji ebubu ọkwa isi icha uvu eburu isi ọ na-achọ uvu eburu ya burunu ya kabune unu chọ ka achọba ngwa gem ntị nọ na-abụ kedụ ka onye esi dị jejeje nwụrụ ijiji dị n'ogbo onye ọzọ na-egwu n'ogbo nke ya mba o onye achọkpara nwaanyị asịrị a na-emegbu emegbu nwaanyị ọ bụrụ ibebe gị ọ na-emegbu nwaanyị emegbu ọ bịara bịa chisa ụrụ ibenụ kedu ihe onye ejiri ya bịa na-echu n'uche efuru nwaanyị ahụ jiri nwaanyị ahụ nke ọ nọ nga mana a nụrụ na ịdị eri nri o siri ọ na-agba esi ewure nje eri mana ọ na-esitekwa oge o bụrụ mgbe ọ na-esi mana ọ ga-ana maka ukwu ọhụrụ onye mere ihe ọma ya mma ọfụ bụ ukwu ọfụ kedu ihe abụ ukwu ọfụ isi gịnị esi ihe na-akụ ukwu ọ nwaanyị ji anụta amakwa m n'obi ihe ejikwa oke ọkpụrụ ịnụ otu nwaanyị jụ onye ji otu ịnụ ịbụọ ezuru m ka ezuru m nwaanyị na-abụ ya bata nji lụọ ya kedu ihe na-ekwu onye gwara ya ọma dịrị ya mma ị na-asị na na-achụfere ya na mgbuke mgbe ka nwaanyị na-ebi ebe na mgbuke ka nwaanyị na-ebi nwaanyị na mgbuke nke gịnị ya bịa na nnukwu ụlọ ọ bụrụ mmadụ nke a ọ bụrụ nwaanyị mgbe gezenụ ntị ọkọbịa kpakobe anyị nwa gịnị ọfa nwaanyị nnenu onye mere ihe ọma dịrị ya mma ọwụla n'ụdị a unu mebe nọ unu merechi unu na ya nọrọba nọrọcha ọkwacha unu ọkwọba unu kwọcha unu tara ṅụcha unu ana efere ya anya akwụ aka tiri onweghị ihe o mere onweghị ihe o mere a na-agụ osibe ike agụ ihe mere n'obu na mmeje ka nnaba ụna ee ebe ka ị na-akpa mmanya na-abụ eje okwu dị mma ndị ize ga-atọ ọjị okwu adịrọ mma ndị ize ga-atọ ọjị okwu mma gọrọ ọjị ebe a na ọmụnwa bụ onye isi oche ọ mmanya ruturu m dị maka na ikpere ekpere mmanya ka ihe eburubu ya hapụ ihe anwa nwa m emesa kpọọ ya ọzọ ọbụokwu omebe anyị kpọọ m ọzọ ọbụokwu omebe anyị kpọọ m ọzọ nwa m nwekwana ihe mmadụ ahụ Ọ dị n'obi m bụ ogbefi. eluigwe mma Ọ dị n'obi m bụ ogbefi. eluigwe Sọ gị na-etesa maka ebe ọ na-adị m mma. Ọ bụ n'obi m bụ ogbefi. eluigwe mma Nna anyị bụ etibịa akpọ m ụlọ bịa nọdụ ya nne ịbịa nọdụ ya nne nwa ya nke ekwupịa ka anyị na-aṅụ nkwụ na-eji m nkwụ jide okwu
Ya no dia. Eba no de mma. Ke gị na ya si amụtara Ya ndekwu ya. Ono dị naanị ka okwu wee zuo oke. Eli nwa mma. Ọ gịnị si? Eli nwa mma. Nsogbu na ọ ga-adabasị onye ọbụla onye nwere nsogbu elibe ife enyi dị ya gwọ nkwụ nke ka onye ọbụla na-eti nkwụ n'isi na-ebumokwu wee bụrụ nkwụ na onye bụrụ nkwụ o bụrụ okwu onye bụrụ okwu o bụrụ Anyị asị gị na ebe a nọ dị m mma onwe isi na-ekwu ife menụ ịma na onye pani okwu ọpanie nkwụ ịpanie nkwụ ịpanie okwu nna ekwupụ ihe a kwuo n'ihe a ọ dị mma maka ihe njin maka ya na-ekwu bụ na nkwụ a na ife a na-ekwu o nwekwa ife so nkwụ a ka onye kwube nụnụ akpara isi si ya na ntụlịka si ya fancha ya abịa gbado akpara isi ma ekwere ibe a na-ekwu ma ekwere oge ezu onye ọbụla ọnụ kwere nkwụ ya libe nkwụ a ka o wee dawasị ya enyi m ọ bụrụ na ị na-eri nkwụ a asabụọ m na okwu a nna ekwubezi n'ọnụ ukwu na ekpoka ma ekpoka na ahụ elimo o nwere men a sị na onye para mmanya ọkpara okwu n'okporo ya ka njide ekwu mana o nwelụ nwatakịrị nwa obele ọmalịcha nwatakịrị nchọ ka nnabata kwere ọ gịnị enyi dị ya biko ije na boys quarter ikwumiele ya ka ohere pụta n'akụkụ nke ọzọ a ka ọ kwala ifi akwabata ebe a maka nwata a na-anatara mgbede a Eliza ị ga-eburu ibu kwafe ebe a ma maka ikwo bed nkwukwo n'abalị onye ibe m ji ekwu maka ikwo nkwukwo na bed n'abalị mụnwa maka ibe m na-eje bụ boys quarter na ana m eje ka m dubata nwatakịrị ka ọ ga-abụ ọbata ka ọ ga-alụ inwe onye ọkpara it's not onye boys quarter it's not onye mụnwa negodi ma chekwa ebe na-eje it's not achị megini enyi dị ya fụna ime ozu enyi dị ya it's not why nkụgbọ na abụ mepụrụ ya rume adị nke gị nso isi gbuo onwe gị ọ bụghị nka dị ndụ ma mmiri nkwa ekwuru m ekwu ihe emechicha n'ezinụlọ afọ ife niile a mfụ ihe afụcha ncha niile ihe afụ gbadie bido n'isi ruo n'ọdụdụ ose ai ịchọghị ige m ntị ife njikwu na-ekwe ha alọ kudo wee chia n'ụra yes maka ada ama o maka adakwa ama o kudo wee chia n'ụra Baduro jabri bu jana boss kota. Mbata fugi na pale ba mfugi na nuku na emengi fe. Ati ki jabri jana boss kota. Ibe kwa kan to bata njini ofu onu no. Oya me kwotu. Ai mura dina muga piri ya mura. Ila piri. Bia piri ya no. Iga no chimi di bata mu o mali chanwa mesi be be di isi ya. Ro ka ti na enye so. Kan je go kan bata mi abo ne. Nwa ka ya shift na boss quarter. Chike mi. Yo ko ni ma ri ife. Le bi na mo fia. Onye wuri wi ife kuru. Na ma chi tanke to. Ilo na anụ mmanya. Ibu kuru wodi na mmanya. Kiri di mmanya na anụ ife. Eli nwa mma. Nke a za akwara gịnị? Eli ogbu efi. Eli lilin. Nke a pụtazie gịnị? Nne. Oseti ọkwa m gwara gị agwa. N'ọkụkụ fụrụ ebe a na-akpọcha ọkwa wee na-achị ya ọchị. Echefugo n'ofu mbọ. Na ọ ya anọkwa n'ọnọdụ ahụ ọkwa ahụ. Ọkwa n'ọnọdụ a ka ị na-abanye n'ime eketa. Ya anabata ya n'obi ọma nwanne. Nne ka nje doziere gị azụ ụlọ. Ọma m nekwa wo. Echegokwa ebe. Doziere onye? Kụnye ka nje doziere kwapụrụ eme ife. Doziere m azụ Ife ụlọ. o kwuru ka m na-eme. Adekwuru nke ahụ. Eli, ọ dị m n'obi bụ ogbe echi. Ọ dị m n'obi bụ egbe echi. Ọkụkọ ahapụ mma gbujiri onu wee na-atụgoro ite isi. Gị
na di Ọ bụ na agụrụ egwu. Ị chọrọ ịnọ? Ana m achụkwu dị ka ọmụ gị na agụrụ egwu. Ntụbisi! Enyi! Dee na kpọrọ ntụbisi. Ọ bụrụ ọgụ ka ị chọrọ. Ọ dị m n'obi ibu Onwe kwere mkpọrọ afa. Onwe kwere mkpọrọ afa mi kwuru nwe kwere mkpọrọ afa. Ọ dị m n'obi ibu Ogbe fi nna m ke yi ọmọ mi. Ị na-agụrụ m egwu. Enyi nwakwa! Onwe mkpọrọ afa. Enyi nwakwa! Mmadụ mkpọrọ Enyi ogwesi! afa. Enyi ogwesi! Biko sigo na Ọ setigo! Agwọtara m ya ata onye ọzọ. Ọ gbachakwana m ozu gbacha. Nke gị ebido, adị nke gị ya aka njọ. Ngwa, ọ dị m n'obi ibu Mami ogbe fi nna m. Ọ dị n'obi ibu ogbe. Ọ dị n'obi ibu.